Aha m bụ Wada Juliet Chidimma Anike, abụ m onye akpa ugo nke dị n'okpuru ọchịchị Nkanu West n'Enugu steeti. Ihe m na-adị na-eme wee meta ya ọfụma bụ dịka ịgụ akwụkwọ. Ọ na-abụrụ hụ ebe a na-agụ akwụkwọ, ọ na-amasị m isonye wee gụọ ya gụta ya ọfụma. Ihe ịbụọ m na-alaikwa isonye n'ime bụ ịgba ọsọ. Nhụ ebe a na-eme emume mmemme ịgba ọsọ, ihe a na-akpọ ya n'oyibo bụ running competition. Ana m dị sonye n'ịgba ọsọ ahụ, ana nna gbaa ya mgbata ihe. Nke a bụ ịmụzi ihe na-abụ m na-eme wee mete ya ọfụma. Ihe m ghọtara dịka culture bụ omenala ndị na ụdị ha si eme ya. Dịka na omenala ndị Igbo anyị na omenala ndị Yoruba abụghị ofu, ana otu aka ahụ ọ bụghị omenala ndị Yoruba na-eme ka ndị Hausa na-eme. Ya mere na nkụ dị na mba na-esiri mba nri, na omenala bụ otu ndị mmadụ si ebi ndụ, otu ha si eke ekike, otu ha si eme mmemme iri nri ha ma ihe ndị ọzọ dịgasị na ya. Ndewo. Yes, from what I know so far, I think this rediscovering and promoting our culture can help to organize and better our society. Ihe nwere ikwu na Igbo cultural practice bụ na enwere nke ọma ya were nke na-adịrọ mma ya. Nke na-adịrọ mma ya dị na ya bụ ibe nwaanyị ugwu. Ndị be anyị kwenyere na ibe nwaanyị ugwu ga-eme ka nwaanyị ahụ ghara ịgba n'ezi, ka ọ bụrụ ezigbo nwaanyị, bụrụ ihe a na-akpọ wife material. Ọma na-enegara nwoke ọzọ anya na iro nwaanyị na o were dị n'ụlọ, maọbụ emewe ihe a na-akpọ ịgba ashawo mgbe ọ ka bụ nwa agbọghọbịa. M chọrọ ka akwụsị dịka omenala ndị Igbo anyị bụ anaghị ekenye nwaanyị ihe ka esi ekenye nwoke ihe. Abịa n'ala Igbo, abịa ike ana ama nkenye nwaanyị ana. So ọ ga-amasị m na m na-etinye ya ma mekwa ka ọ kwụsị. Nke ịbụọ m na-adụta aka bụ ọ na-abụrụ nwaanyị na-amụrụ nwa nwoke, di ya nwụọ, n'ezinụlọ ya anarị oke ya dịka nwunye anụtara n'ezinụlọ ahụ maka gị nọ ọmụghị nwa nwoke. Na o nwere onye obodo m na ọnwa ole ma ole gara aga nwụrụ, ọ mụrụ ụmụ nwaanyị 5 mana onweghị nwa nwoke nọ na ya. Nwoke a nwụọ, kama a ga-eni ya ebe kwesịrị ini ya, enighị ya, emeghụkwanụ maka na ọ mụtatụrụ chacha, eburu ya gaa n'azụ ụlọ ebe ọhịa dị, gaa nie ya ebe ahụ maka gị na onwere nwa nwoke. Ọ ga-amasịkwa m ma ọ bụrụ na akwụsị ihe dị otu ahụ. Daarụ. Ọ ga-amasị m ịmara ihe mere eji eme ya otu ahụ n'ala Igbo. Nke mbụ, ibe nwaanyị ugwu, ihe mere eji mee ya ka ọ dị. Nke ịbụọ, anaghị ekenye nwaanyị oke n'ezinụlọ be nna ya. Nke ịtọ, nwaanyị mụrụ jere ije dị mmụọ ụmụaka ụmụ nwaanyị, ọ mụtaghị nwoke, di ya nwụọ, anara ya oke nke ruru di ya. Dịka ihe m kwuru, the issue and the behavior m chọrọ ka emetụ aka ka o wenyere anyị aka na omenala anyị n'ala Igbo anyị bụ si anapụzi na ụmụ nwaanyị di ha nwụrụ ihe ha n'ike, si hapụ ha ka ha keta oke dịka nwaanyị bịara ije dị n'ezinụlọ ebe ha bịara di ya. Ọzọkwa bụ ihe gbasara ibe ugwu n'ala Igbo, ibe nwaanyị ugwu. Amara m n'ihe na ha anaghị eme ya maka iwe, ha na-eme ya out of ignorance. Maka na ọ bụrụ na ha tinye ya anya, ọ bụrụ na tinye ya anya ọfụma, afụ na echiche ahụ ha chere na nwaanyị ebeghị nwaanyị ugwu, nwaanyị agbaba n'ezi mewe ihe bụ na ụwa na-adịrọ mma.
ọ bụrụ na ele ya anya nekwazi ndị obodo ọzọ anya na-abụghị ndị Igbo anyị ahụkwa na ha anaghị ebu ugwu ana ọ bụghị ya bụ na ha na-agbanye iro maọbụ na ha anaghị agbanye iro. Nke ọzọkwa bụ ụmụ agbọghọbịa ụmụ nwaanyị amụrụ ezinụlọ enweghị otu si n'ezinụlọ dịka a na-eke ihe okike maọbụ na nna nwụọ anaghị ekenye nwaanyị ihe. M ga-achọkwa ka ọ bụrụ na anyị tinye ya anya tinye ya ọnụ kama ka a ga-ebido nyewe nwaanyị oke o kwesịrị ikete n'ezinụlọ be nna ya. Yes, it will interest me to know and discover how things were in the past before colonization. Thank you. Like as I said before, some Igbo cultures suppresses women. Let us be given our rights. Another one that I want to mention here that I have not mentioned before is that when a man wants to marry, when it is the time or the day he wants to pay his wife bride price, they will ask all the women that is there to leave the place. They will not want women to be there while paying the bride price. I think nasna women supposed to be there while paying their fellow women bride price. Thank you. The Igbo cultural value like karịa bụ Igbo New Yam Festival, emume iri ji n'ala Igbo. Ọ na-amasị m rie nne na-adị na-agawa mmemme iri ji ọfụrụ n'oru mgbe ndị be anyị na-eje eri ya. Ọ na-abụ nnukwu mmemme na be anyị n'ala Igbo anyị. Darren. What I will tell the audience as a humble daughter I am and as Ada Igbo mbụ, m ga-asị ndị audience ndị na-ege m ntị na ihe ndị a niile mkpọsara afa a na-eme na n'Igbo anyị m hụrụ na ọ dị mma ka tinye ya anya hụ na emere amend ka emewe nke ekwesịrị ime. Darren.